Onyame Oretal Mwanambara wewe obato wale egwe okay na wanna igalu akala ke wale Bangro India kwenu yeah Bangro India kwenu yeah Bangro India kwenu ucheba
odogwu na bangro ya bụ bangro India ebe ibi atụ ego kubele nwana agba mbọ ala ibu osisi dị n'iwu mmadụ n'ụwa emetụnye aka ibu Spa Black Starboy India listen akene your mother Egon Edwin wabu nwanne ofu ya ni yora akwụchali n'obi eze na ọ bụ nne na ya nwe nli o well o ji mmanụ Egon Edwin wabu nwanne ofu ya ni yora ma ọ bụ nne na ya nwe nli ezi nwanyị mmanụ akwụchali n'obi eze ya bụ na ndị obi eze Elias Starboy isi na kelele gị Dos Brothers Chinedu Eto ya na Chukwu Jideofor Toms egwu aka eji ebi elu onye nwe uche onwe ego ma uche bụ akụ eleme Chukwu Jideofor oyoma Tomsi ke na-aza Chukwu Jideofor Tomsi n'ịga dị ode n'ụwa Elias Starboy Spa Black isi na kelele gị nna meke okoto alụsị na ụmụ eze anamụ ọ bụ Spa Black na kele ya nna meke nwanne m okoto alụsị igwe alụsị Spa Black onye ọma ya si mụ kele uche bụ akụ Spa Black odogwu na bango India watakwute akụ n'ime ego oge na isi na nkele
kingdom hello jimanu bọ́ọ̀lù ọgọ́gọ́ bá ọmọ o lálìbò ewélo mo kingdom mmadụ keji ebi o uche bá nwanne m elu ahịa olúwọ̀ púpọ̀ mr kenelege mr chris ude the kido travel and tours nigeria limited mú ewélo mu ẹsẹ̀ ṣi chris dẹnu ọyọ mọ́mú chris kido náà chugozie kido the travel and the tours nigeria limited lóko olùmọ̀ àti àìjẹ́ mọ́nù olúwa gbogbo wa yasi mú kẹlẹ́gọ uche wa kọ́nẹ́ ìlú ayẹ ẹ̀yà ìkẹ́ egbe bẹ́ẹ̀ lọ sí mẹ́rin ọ̀nẹ́ egulo ní àìjẹ́ mọ́nù ní nàgàlẹ́ wa kàná mọ́ ẹ̀mọ́ wa gbòó. Onyeka